Onye ozi omenala Igbo, ndewo. Ha, eze nwanyị, kee ka i mere? Na anọkwa m o. Ee. Ke nke na-eme nke a aka gị juru eju taa wutere ọmarịcha ọgazi nka. Ee, eze nwaanyị, ekwu n'ife ị fụrụ. Ọgazi amaka o. Ah, esi m na na-eji m amata m ya n'ọnya. Ee, ịma na ọ ife ọgaji, ịma na ọgaji. Ọ iji awele. Ehe, so ọ ife ndị be anyị bụ ndị Igbo ji eme awele. Ee, so na gụnwa abụkwa eze nwaanyị, ịmakwu nọọ ife eji eme awele. Ozugbo na. Ehe, maka business ọ bụla ị na-eme, ị ga-eji ya wee mee awele, wee gọọ ọfọ, wee kwuo okwu, kwubie okwu. Eji ọgazi, eji ọgazi eme ọgwụ. Ehe, ya na-aga aga. Ọrụ ọ na-aga. Ịma na ndị be anyị sị na anụ ọgazi, akwa ọgazi, anụ anụ akwa ọkụkọ ewe. So o wee bụrụ ya, so ọgazi a kịta, ife ọ na-alụ eli ka anyị nee anya n'isi, fụ na isi ya, isi ya ebe a akwụgo nka. Ọkago nka. Ọkwa ịfụ na isi ya akago nka.